aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru. Sanko imela, Sanko imela, imela, Sanko imela, imela, Sanko imela. Aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru. Sanko imela, Sanko imela. Cha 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 cha. Igbo ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Cha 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 cha. Ebonyi ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Cha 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 cha. Enugu ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Cha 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 cha. Anambra ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Cha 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 cha. Imo ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Abịa ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Delta ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Rivers ndị ọma njem ọnụ ekele m unu maka anụ. Ndị Igbo niile nọ n'ụlọ na Igbo niile nọ n'iro, Igbo bụ Igbo ekele m unu maka anụ. Nke a bụ Igbo Comedy Reloaded Volume 9 by Sanko FM. Nwanne sie gịnị ya nọ n'akụ mpoon nwanne, just a wonderful ọnwakwa nke dapụ na just imagine ọnwaka nke mobile ji na ebe na-eji ajụọ nwanne ka anyị wee na-egwu wee bido. Imela, Sanko imela, imela, Sanko imela. Aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru. Sanko imela, Sanko imela, imela, Sanko imela, imela, Sanko imela. Aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru. Sanko imela, Sanko imela. nwanne ọ dị ka ebe mụ na ndị ọyị nọ na-akpa nkịta nwanne n'iru ebe ahụ a na-elekwa ihe ebe ahụ ịghọtago. A na-elekwa ihe n'iru ebe ahụ. Ihe na-ele ebe ahụ ebuka ma ha na-aṅa ma ọka na-ele ma banana. Ihe na-ele ebe ahụ ebuka nwanne, ndị mmadụ nọkwa na-ego ihe nwanne. Obere oge one fine girl ejela ozugbo gafeta wee rute ebe ahụ ka ọ bịago ihe. So mma nọrụ na-agbakọ ya na-asị tirikotiro na this girl na-ehicha m onye mfugo somewhere mgbe m je n'ogbe one of my guy na this girl na-ehicha m mmadụ na onye ọ na-ehicha m nwanne. Nsịgoro ka njem confirm ọ ka mma ma ya nwa nwanne ruo ozugbo si nne excuse me nsị were afọ mbụ ọmụ ka a na-akpọ Sanko FM ka ekwe n'afọ gị dị gị elekwala agwa m afịa nsị a mana nne chere ewe n'iwe abịala m ịchụ gị achụ, abịala m ịgbado gị agbado. But your face looks so familiar. Yeah, I can put that. Your face looks so familiar. The girl has sparked ozugbo. The girl has some mpe no again. Nwoke me no again. Go to your face. Then a family you know. Sunday because the man go. What the spirit can do just the first in the family. Imela, Sanko imela, imela, Sanko imela. Aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru. Nwanne ọ dị ka ebe a nọ na-asawa ịghọtago nwanne. Ndị Igbo ndị anwụrụ ike, ndị York, ndị Colombia, ndị Thailand, ndị Ṅụkpa nwanne a nọ na-esewe ike jụgbaka oge mgbede ịghọtago nwanne. N'iru street nwanne a na-afụwa onye adọchara onye ibie nwanne onye nke tọtọtara bunye ya elu ozugbo nwanne anwụrụ anaghị elu ọsọ nwanne na-egodo na ya elu nwanne n'afọ ga anwụrụ anyị esi gagide elu nwanne anwụrụ edisapịa ya ma fụzi ya asị ha nwanne Chineke nna oluwa ọ bụgodo onye Ṅụkpọ nwanne a na-afụwakwa ịghọta nwanne ọdọchalụkwa ọzọ nke ọzọ dọchalụkwa si nwanne onwe ya nneretara na fim tata nwanne ọnwa nwa gị anyị nwa na fim a nwanne ọma mmadụ aka akpa
achụgide nwanne odisapịa ama mfụzie nwanne ọ bụ ebe na oti aka obula akpa mmadụ achụgide owu na na disapịa ama mfụzie nwanne ojekọ ebe na ọ natuo fon tikapụkwa ọsọ nwanne achụgide odisapịa ama mfụzie ndị otu asịa nwanne onye ga na-akpọ otiri anya afọ ụzọ confirm otiri anya afọ ụzọ ọsị ndị otu nwanne agwụmfe ihe a this guy mere na fim a kịta ọ natuo mmadụ achụgide ama mfụzi odisapịa nwanne ka nje mee na ọpa iwe ka mana ezigbo ndị otu agụgbadị ọgbaba ya gara shigo na m ikuku nweta onwe na jesi dị aka imela Sanko imela Sanko imela aga m ewere mikrofonu mere komedi were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne ụmụ na mmụọ Sanko FM maka onye na-anụ na maazị Sanko FM ọ na-ewe from Los Angeles, California nwanne mmụọ Sanko FM nwanne onye obi aṅụrị ka mbụ ị na ọmụ nsi ya na-enwe aṅụrị nwanne ụmụ na mbụ Doctor of Minds and Feelings ghọtago nwanne ka mgbe ize unu uche nwanne nwoke ọbụla ma nwaanyị ọbụla ma onye ọbụla ji iyi egwu ma ọ bụ iyi ihere wee zobe feelings ye nwanne onye nsịrị onwe ya asị sikwazielu m nsọ asị DMF Doctor of Minds and Feelings imela Sanko imela Sanko imela aga m ewere mikrofonu mere komedi were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne ọ dịka ebe ndị Igbo nọ na-esewa ihetago nwanne a na-esewa n'oge mgbede eju n'afụwa nwanne ndị oziọma nọkwa n'ebe a na-ezikọ oziọma nke ha nwanne ndị Igbo awakọ nke ha na-agụ na-eti onye buru ụzọ nya sewa onye buru ụzọ nya afụwa Igbo ndị nwapụta ka anyị mara ihe ha ga-eme ka mee ndị ekepụta ka anyị mara ihe ha ga-eme ka mee onye buru ụzọ nya sewa onye buru ụzọ nya afụwa Igbo ndị nwapụta ka anyị mara ihe ha ga-eme ka mee ndị ekepụta ka anyị mara ihe ha ga-eme ka mee nwanne ndị oziọma zigide oziọma zicha oziọma sị nwanne na ọnwa nwa ihe ọbụla gbagojuru ya na Baịbụl ọcha ejo nyapụtakwa ọbịa jụọ nwanne ozugbo ndị Yọk erukọrọ nwanne ofu onye Yọk ejelọpụta ozugbo enye ya mikrofon ọsị ya brọda biko mgbe na Baịbụl Jizọs na ụmụazụ ya nọ n'ụgbọ ha nọ n'ụgbọ mmiri na-eje ebe nwa kedu afọ ya na-akpọ ụgbọ ahụ dị onye ọzọma sị ya na ọma akwa ọsị dị onye ọzọma afọ ya na-akpọ ụgbọ ahụ bụ Clifford ọjọkwa ọzọ ọsị ajụ nke bụ ọsị ya mgbe ọ kọkwara na Baịbụl Pita wee gọnarị Jesu mgbere ịtọ kedu afọ ya nwa ụka ahụ dị ozi onye ọzọma sị ya na ọma akwa dị onye ṅụrụ ya sị ya unu abịakwa n'ebe akọ nọnsensị mbosi ọzọ ebe unu asị n'ụlọ Baịbụl imela Sanko imela Sanko imela aga m ewere mikrofonu mere komedi were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne ọgwụmma Bluetooth eji aza kọlụ ghọtago nwanne Bluetooth eji aza kọlụ akọnetị na fon n'ize na akpa nwanne a na-aza kọlụ ghọtago itinye na ntị gị wee na-aza kọlụ ghọtago nwanne ọkwa ka nwa nga akwụ na ntị fon edi na akpa nwanne o jee na vileji ịghọta ofu ime obodo nwanne wee kwụrụ na junction wee na-aza kọlụ nwanne fon edi n'ime akpa ya ọkwụrụzi nwanne ọ bụ na uche ga-adịrị ọ bụ na ị mara ihe nwanne efu onye na-eme ụdịrị ihe a nọ na-ekwu okwu n'ikuku nwanne ya asị na onye ala na onye na-eme nkagbụ nwanne ọkwa ga dịga nọ na-aza kọlụ nwanne ọkwụ ya na ntị fon dị ya n'ala ọ na-ekwu okwu na-asị nwanne emezie imealụ ndị transaction tinye ego na akaụntụ m before the end of this week ka m wee were bute afịa ihe ka ọ na-ekwu nwanne na-eme kọlụ họị nwanne onye gafee n'obodo a ndị obodo ahụ na-agafe na-enye ya nwanne onye gafee ofe n'isi onye gafee ofe n'isi a na-asị hei kedu onye merụ nwaanyị ya ndị nne nwaanyị gafe asị hei na ọmalite nwa ikorobịa
nọ na junction ebe a na-ata m ka ekwe onye mere onye anyị ya onye mere nwa anyị ya ọma ndị eri ya na mma onye mere nwa anyị ya ọma ndị eri ya na mma nwanne ihe a ka a na-ekwu nwanne kpakpa ofu onye ara ama na the community na-agafete ozugbo kwụrụ na-ekiri this guy kwụrụ ebe ahụ for 2 minutes kirikata this guy kirikata ya si n'azụ metụ ya aka si ya nwanne ọ da anya ozugbo nwanne dị onye ara atụkwasị ụla tụkwasịkwa ya ọzọ si ya dị onye ara si ya bịa nwoke m ị na-ayị ala mụnwa na onwe m ala Igbo for 30 years na village a adịghị eme mkpọtụ ọ bụrụ gị nwe ala nke gị jos ibe kịta ya bịa ebe a na-emechisi mmadụ ntị nwanne dị gaghị anarụ n'ụlọ onye ala Imela Sanko imela Sanko imela aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne onye ọbụla na-eji ime MC ịghọtago MC ọkachasị na Christian Party nwanne uche gị ya dịka ya n'ihe ị na-ekwu maka eme bịa napụghị microphone ịghọtago nwanne ka akụzi ọrụ ihe mee ebe m ji ime MC ihe mee eji ebe napụ microphone nwanne na akwụkwọ enyere m program ịghọta wee bidota ewee sị na akpọ broda na akpọ bro Cosmos na ya nwe ebido ekpere mbido ịghọtago nwanne so nwanne wee were microphone wee kwucha ihe ntị ikwu ka m kpọpụtazi bro Cosmos wee kpọbiri akpọbiri wee sị brokos biko bịa dụọ anyị ekpere mbido nwanne speed ka eji wee napụ microphone ozugbo ha sị na ma na-alụga mana ha ma nọ bro Cosmos na mkpọbiri brokos nye maka mkpọ uche ha agaba n'ihe ọzọ nwanne a na-achị ha BP imela Sanko imela Sanko imela aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne ọnwa one woman ịghọta the woman si ime obodo ka ọ nọgoro for the rest of life ya ịghọta o wee si ime obodo ya wee bute township nwa ya nwaanyị nke na-anụ di eji ego na township o wee jebe ọmụgọ ka o jebe nwanne nwa akpa nwaanyị ejere na wee bata na ọmụgọ ịghọta wee bata na palọ nwa ya nwaanyị na di nọkwa n'elu ịghọta na-agbaratazi a ka abịa afụ mma ịghọta nwanne nnukwu AC nke a na-adọba ndị nnukwu a na-eto ogologo dọ na palọ na-ekwu ihe a na-ekwuketa nwaanyị asị mụnwa ka ndị agwọrọ ọgwụ maka akpata oyi dị umeanụ n'ime obodo ka o si wepụta ọjị oji na akpa tii n'ọnụ obere ọjị tii n'ọnụ wepụta ose ọra nke na-ekpo egbu tii n'ọnụ talibie ruo n'iru esisi mma agwa ya na ebe nsi bịa eteka na-eru n'iru AC na ozugbo bụọ ya nwanne ozugbo nje ikuku AC eburu ntị mkpuchikwara ya azụ ozugbo dete na baa dị ume n'anya dị ume na-eti anya m ndị amoosu egbuo mo anya m ndị amoosu egbuo mo nwanne ozugbo nje nwa ya nwaanyị na di ya akpọrụzie jekuru mmiri sabia anya imela Sanko imela Sanko imela aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne ọ dịka na mosque ndị na-akpụ isi ha na ịghọtago nwanne na ana Igbo ka mosque ahụ gịta nwanne so one guy wee jalụ o ji mma wee jalụ wee bata na ya nwanne ndị na-akpụ isi na nju n'ime mosque o wee jalụ wee bata ọkwụ n'ọnụ ụzọ o wee sị biko kedu onye ọbụla na-ebe ndị niile nọ n'ebe a kedu onye bụ onye Muslim nwanne afụ mma o ji n'aka nwanne ebe niile ada jụụ
onye ọbụla emechicha ọnụ ọsị kedu ebe onye Muslim ebe a ya biko ya wenye aka elu ọbụla ewenye aka elu obere oge ọkpọrọ obere nwa nọ n'ọnụ ụzọ ebe ahụ onye Muslim kpọpụta ya n'iro nye dịbọ o nwere ebine ọkpụ dị na-agụ ebe ahụ onye dịbọ ya mmasị ya nwa ya gbupụrụ ya ebine a dịbọ wee bee egbune mma n'onu gbupụ ebune a ya taa wee sị dịbọ ya gbaa ya akpụ onye skin ọ dị ebune ya obere nwa wee sị na ọmara skin ya na ihe ya eme bụ na ọ ya nachikwa back to the mosque ka ọ jee jụọ onye bụ onye Muslim ọnwa ewenyela aka elu ka onye mbịa skin ya na onye ahụ ya skin ya ya taa mana ọjedụkwa ọzọ bata n'ime mosque ozugbo o ji mma na-abata na mosque ọbara sị na mma na-atụsịsị nwanne ma na onye isi ndị Muslim etie praise the Lord ndị Muslim niile etie hallelujah nwanne egwu na-atọ ya ọbụla ha chọ na ọ dị iyi na okpugo dị bọị mana ha ma na ọ na-achọ onye egburi ebune gbaa ya akpụkpọ imeela Sanko imeela Sanko imeela aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru Sanko nwanne ọ dịka nwange ya na-asụ nsụ ịghọtago nwange ya na-asụ nsụ nsụ ka ọ na-asụ ịghọta so dị ga na-achọ ọ batara na Ọnịcha were na-achọ ebe a na-akpa awada ịghọta na were na-achọ ebe a na-akpa awada nwanne o wee jalụ wee rute wee kwụsị ọnwa ebe ọ kwụsị na junction wee fụ nwange ya na-ebe ahụ wee sị ya excuse me the guy akwụsị ọ sị the guy biko kedu ebe a na-akpọ awada the guy na direct si ya ịga straight isi aka ekpe ịtọnụkwa aka nri ruo na junction dị ebe ahụ ka a na-akpa awada ozugbo the guy onye nke nso ozugbo atụkwasị ụla ịtawa si ya ị na-akparị m akparị dị onye nke ọzọ mara na onye nke ọzọ onye nso onye nke ọzọ asịkwa ya mba ana m asụkwu nso ọsị ya sorry imeela Sanko imeela Sanko imeela aga m ewere microphone mere comedy were egwuregwu na filim gaba n'iru Sanko ekenela m ụmụ Igbo niile ụmụ Igbo niile nọ n'ụwa niile gbaa gburugburu ụmụ Igbo niile in diaspora ma ụmụ Igbo niile nọ n'ụlọ ekele m ndị musicians niile dị iche iche all the artists actors and actresses producers and directors ndị Nollywood Nigeria ekele m onye ọbụla ekele m Imon ekele m Flavor nwa mama ekele m Fino Fino ekele m ndị egwu niile ekele m ụmụ Igbo niile ekele m onye ọbụla asị m nke echi nya zana ekele m ndị nze na ọzọ niile nọ n'ụwa niile gbaa gburugburu asị nke Chukwu gaziere m onye ọbụla ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma ekele m onye ọbụla ekele m ndị Igbo niile ka ọ dịrị onye ukwu na mma dịrị onye nta na mma onye ụlọ anụ ụlọ Maazị Sanko FM President na eze ndị mfere na Los Angeles California USA wee na-asụ unu ụmụ Enugu ukwu kachanụ obodo m ndị ise obodo mba Enugu ukwu ndị nna m ochie na ndị nne m ochie ndị ise ndị nna m ochie na ndị nne m ochie ekele m unu nekwanụ n'anya ekele m obodo m ekele m ụmụ Enugu ukwu niile Enugu kachanụ Enugu rienụ nwanne ka e wezienụ ogene ndị nne wee pechie nke a bụ ogene ndị nne by Sanko FM kụbara ndị nna anyị aka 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 kụbara afọ mụrụ ọmụmụ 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 aka isi
ịwaba nwa akpọbanne afọ ọlụba nwa akpọbanne kụbala ndị nna anyị aka kụbala ndị nna anyị aka nwa bebe akwa akpọbanne agụgụba nwa akpọbanne kụbala ndị nna anyị aka kụbala ndị nna anyị aka ndị nne bịa dụlụmọ ndị nne bịa ilimo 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 o nwere ndị ji aka abịa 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 ndị nne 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 ji aka abịa agbọ mma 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 ji aka abịa Sanko nwa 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 ji aka abịa kụbara ndị nna anyị aka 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 kụbara afọ mụrụ ọmụmụ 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 aka ndị nne bịa dụlụmọ ndị nne bịa ilimo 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 o nwere ndị ji aka abịa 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 ndị nne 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 ji aka abịa agbọ mma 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 ji aka abịa Sanko nwa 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 ji aka abịa ndị nne bịa dụlụmọ ndị nne bịa ilimo ndị nne bịa dụlụmọ ndị nne bịa ilimo ndị nne bịa dụlụmọ ndị nne bịa ilimo ndị nne bịa dụlụmọ ndị nne bịa ilimo